Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 17. Jehova wee gwa Mosis okwu sị, Gwa ụmụ Izrel okwu, narakwa n'aka ha mkpanaka mkpanaka otu dịrị otu ụlọ nna, n'aka ndị isi ha niile, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, mkpanaka 12, aha nwoke ọ bụla ka ị ga-edekwasịkwa na mkpanaka ya. Ma aha Erọn ka ị ga-edekwasị na mkpanaka Livaị, n'ihi na ọ bụ otu mkpanaka ka onyeisi ọ bụla nke ụlọ nke ndị bụ nna ha ga-enwe. Ị ga-edokwa ha n'ụlọikwuu n'ihu ihe ama ahụ, ebe mụ na unu ga-ezute. Ọ ga-erukwa na nwoke ahụ nke m ga-ahọpụta mkpanaka ya ga-ama ifuru, m ga-emekwa ka ntamu niile nke ụmụ Izrel si n'ahụ m bie, bụ nke ha onwe ha na-atamu megide unu. Mosis wee gwa ụmụ Izrel okwu, ndị isi ha niile wee nye ya mkpanaka, otu onye isi otu mkpanaka, otu onye isi otu mkpanaka, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, dị mkpanaka 12. Mkpanaka Erọn dịkwa n'etiti mkpanaka ha. Mosis wee doo mkpanaka niile n'ihu Jehova n'ụlọikwuu nke ihe ama. O ruo n'echi ya na Mosis bara n'ụlọikwuu nke ihe ama, ma lee, mkpanaka Erọn nke dịrị ụlọ Livaị amawo ifuru, gbawakwa ifuru ahụ, wee waakwa okooko, mịkwa almọnd chara acha. Mosis wee si n'ihu Jehova chịpụtara ụmụ Izrel niile mkpanaka ahụ niile, ha wee lee anya were ha, nwoke ọ bụla mkpanaka ya. Jehova wee sị Mosis, Doghachi mkpanaka Erọn n'ihu ihe ama ka ọ bụrụ ihe ndebe, ịbụrụ ụmụ nnupụisi ihe ịrịba ama, ka i wee mee ka ntamu niile ha si n'ebe m nọ bisịa, ka ha wee ghara ịnwụ. Mosis wee mee ya dị ka Jehova nyere ya iwu, otu a ka o mere. Ụmụ Izrel wee gwa Mosis okwu, sị, Lee, anyị ekubiwo, anyị alawo n'iyi, anyị niile alawo n'iyi. Onye ọ bụla nke na-abịaru nso nke na-abịaru nso ebe obibi Jehova, ọ ga-anwụ. Ọ bụ na anyị agwụsịwo n'ikubi ume?